Tune in to Solid 100.9 FM. 100.9. Tune in to Solid 100.9 FM. Ya na-enebe ugo maka na anaghị afụ ugo kwada ka ọ dịrị anyị na mma ahụ. I don't want but the post on the start campaign and go that way. I want Ọchatike achọrọ m ịbanye n'ụlọ. Ọ dị mma, ekele na m onye ukwu kelee ntama m na amara na ya batago kpọmkwem na oge ahụ anyị ji akọ ka o si agbasata anyị n'ala Naijiria nakwa na ala Igbo gbaa gburugburu. Ọ bụ nzukọ ka ị na-ege wee na-ekiri na ebe a n'ụlọ ọrụ mgbasa ozi kara aka gụnyere chinchin n'akara 100.9 Solid FM. Ebe a ka anyị nọ nwanne wee na-agbasa ozi n'ụzọ pụrụ iche. Ọ dị mma, ọ bụ na ị nwekwara ike ije kiri anyị na mba ụwa ọbụla ebe ọbụla ị nọ ugbu a na ije na Solid FM, ijekwa na Kpakpando TV na YouTube isonye nwanna ọ bụ na isonye na isọskraịbụ be ha ije sonye pinye wee soro ka ị na-amata ogasị ozi dị iche iche anyị na-ezipụ nakwa ka ụmụ onyonyo gbara ọkpụrụkpụ anyị ji akwalite ọdịnala nakwa ọdịmma ndị Igbo. Ya bụ na ọ bụrụ na Igbo nwafọ Igbo n'ezie ebe ị ga-ejebe ozugbo bụ na Kpakpando TV na YouTube ka ikiribe ma sonyekwa gwa ndị otu gị gwa ndị ọzọ na mba ụwa dum ka ha sonye, maka na ebe a ka anyị na-akwalite omenala n'ụzọ pụrụ iche. Ebe a ka anyị na-akwalite asụsụ Igbo yele maka na nke Igbo bụ nke anyị bụ nke anyị, nke ha bụrụ nke ha. Ya mere m ga-agbapụ ọsọ ozugbo tata. Abụ m Chizzy Ani. Ndị Naijiria imirikiti dị iche iche n'ebe dị iche iche na mba ụwa dị iche iche ebe Naijiria, ebe ụmụ Naijiria nọ nakwa n'ụlọ na ụzọ ije,
apụtala wee na-akagbu mbuli elu ebuniri ego eji egota mmanụ ụgbọala. Ụfọdụ kagburu ya ka na-akagbu ya, mana anyị kwuru nke a n'ụzọ ụka gara aga wee tegasịa ya ọnụ. Mana tata achọọ m ka gị nwa nọ n'ebe ọ bụ na ị nọ ugbu a ka ị kpọọ anyị, gwa anyị ka o si dị na ogbe nke gị. Mbuli elu ebuniri mmanụ eji akwụ ụgbọala, kedu ka ọ dị n'ogbe nke gị? Ọ bịa ka m na gị ga na-akpa n'ụbọchị nke taa. Maka na ụfọdụ ekwuola ya sị na ọ kwesịghị ịdị otu a, ebe ọ bụ na ihe ịfịalụ dị iche iche ka ndị Naijiria na ndị mba ụwa ọzọ ka na-agabiga site na nrịanrịa batara ụwa. A ka na-achọ ihe eji agwọ ya nke a kpọrọ COVID-19. Ọ bịara ndị mmadụ na-akpụsie, ọ bịara amachisie ụlọ ọrụ dị iche iche, ọ bịara ndị mmadụ ada apụtagasị, ọ bịakwara bịa na mberede, mere na ego fịara alụ, mkpata ego fịa alụ, ihe bịasịtụ ike, a wee nọrọ na nke ahụ. Aka naghị achọ ụzọ eji apụta, a na-apụtagasị ihe eji enyelu ndụ aka, dịka na-ejikwara na-aga njem, dịka mmanụ eji akwụ ụgbọala nakwa ego a na-akwụ n'ụgwọ ọkụ wee bịa garagasịa ọnụ. Ọ ya bụ ihe ndị Naijiria na-eti mkpu ya ugbu a. Kedu ka a ga-esi mee ya? Ụfọdụ na-asị na o kwesịghị ịdị otu a, maka na ndị ọchịchị batara ugbu a kwere na nkwa na enweghị ihe ọzọ ha ga-eme na-abụghị na na-abata na ofu ihe ha ga-eme ka o wee dị mfe, mana ha ga-ebutu ego ha ga-eji ya bụ ego a na-akụ wee zụrụ mmanụ ụgbọala. Ụfọdụ ekwuola ya wee sị na ebe ekwere nkwa gịnị meziri, gịnị ka ọ dị? Ụfọdụ bụ ndị sigoro na kwamgbe dịka ihe a na-arụtụgasị aka na achọrọ ime maọbụ ihe eji wepụ ya, na ego ndị ọchịchị echichi ndị ya agba ume, ya bụ ego a na-akwụ ka ọ wee ndị Naijiria na-azụrụ mmanụ eji akwụ ụgbọala ọnụ ala, na ha wepụgo aka na ya. Ịma na achọ itinye ego na ya, a ga-asị gị na ihe chọrọ ihe ama, maka na ndị ọchịchị na-akwụ ụfọdụ ụgwọ na-eji agba ndị Naijiria ume ka ego eji akụ azụ mmanụ wee benata. Awezizie gịnị meziri na eche na oge mbụ ebuniri elu na ọ bụ na ewepụghị aka? Gịnị mere oge niile a na-achọ ịchọ iwepụ ya, asị gị na ha chọrọ iwepụ aka ka ndị na-ele ya jiri aka ha wee na-atịgasị ya ọnụ, na-atịgasị ego ha ji azụ ya, na-emepe ya na ọ ga-enye aka, oge na-adịghị anya ọ dalata. A wee na-ajụ gịnị meziri ugbo eji bulie ya elu. Ọ bụ ya bụ okwu anyị na-ekwu. Nke ọkụ a na-amụ na Naijiria atinyela ego. Ụfọdụ si na o kwesịghị ịbụ ugbu a, mana ndị ọrụ ọkụ Naijiria na ndị na-afụ maka ya na-ewepụta ego eji azụ ngwongwo ha ji alụ ọrụ na ihe ha gaji alụ ọrụ. Unuma na ọ bụ ego bekee, na ọ bịara meekwa ka ego nke anyị na Naijiria ọ harazi nhatanha. Mana oge ndị ọchịchị na-abịa, ọchịchị ugbu a, ụfọdụ ihe ọzọ ha rụtụkwasịkwara aka na ha nwere ike ime ka ego Naijiria, ya bụ naira, na ego ndị Amerịka hara nhatanha. A na-ajụzi gịnị meziri, maka na ọ bụ ya bụ ihe ndị na-alụ ọrụ ọkụ eji afụ ụzọ na Naijiria jiri eme ụmụ ihe dị iche iche, na-arụtegasị aka sị na ego bekee na ego na naira anyị na abịa n'ebe ihe nke ọzọ ji karịa na ọ karịzịrị akarị, mere na ihe ha ji alụ ọrụ na ime ihe ndị ọzọ niile bịa garazie ọnụ. Ya mere ị ga-ejikwa m ka ọ dị gị tata, ọ bụrụ ogologo akụkọ mụ na gị ga na-eme ya, ịgwa m ka o si dị na alụro ị ga-atụ tinyere ndị na-achị anyị. Ọ bụghị ịkọ ọnụ, maka na ọ bụ ihe mee otu a, anyị ewetu obi wee kpaa ya n'alụ, ha anụ ya, mara ebumnobi ndị a na-achị
nakwa alụ ha na-atụta maka na ihe a niile bụ anyị wakwesịrị ala anyị dị mma ọ dara anyị niile anyị mere anyị niile ga-eji wee jisie ike wee mee gịnị wee tụ ya alụ ka o wee dị mma. Akara ị ga-eji wee tinye ọnụ bụ 0890771 maọbụ efu nwekwara ike esi nọ nkịtị iteghete nkịtị maka na Igbo na-asụ n'olu n'ọnụ mana akwa ụkwara ọbụla ofu nkịtị iteghete nkịtị 2 1 nkịtị na itoolu maọbụ ịkpọ anyị na nkịtị 7 nkịtị 5 nkịtị 7 iteghete 1 nkịtị na itoolu. Ọ bụ ya bụ ụmụ ekwentị ị ga-eji wee tinye ọnụ. Ndị niile na-ekiri anyị na mba ụwa dị iche iche site na Kpakpando onyonyo Kpakpando Enugu nwekwara ike izite ozi nke unu ka anyị ma mara ka unu si afụtagasị ya na ebe ọbụla m nọ wee na-ekiri anyị wee na-ege anyị. Ọ dị mma ka m gbapụ ya ọsọ wee nabazi oku unu ozugbo gwa m afa gị na ebe isi akpọ. Ịkpọ anyị gbadata ya kwụsị okwu ike. Afa gị na ebe isi akpọ. Afa gị na ebe isi akpọ. Ọ dị mma anyị dị ka onye nke a ọ dịbeghị nkwadobe. Afa gị na ebe isi akpọ. Afa gị ọ dị mma adị m ka ị ga-akpọ anyị na 09009710109 bụ akara ekwentị ị ga-eji wee kpọọ. Nwekwara ike ịkpọ na 09002110009 ka m were nke a na-anara ha nwayọọ nwayọọ. Gwa m afa gị na ebe isi akpọ. Ekele gị nwanne ndị ebe isi akpọ. Ezenna ya ngwa tinye ọnụ n'okwu. Daalụ nwanne m nwoke. Daalụ uche ya dị ya njọ. Esi na uche nke gị bụ na ihe iji ị na-eche bụ na ego a na-ebigasị na mba ndị ọzọ bụ ihe so na-akpata ụmụ ihe a na ụgwọ anyị ji ụgwọ Naijiria ji so n'ihe na-akpatagasị ihe a niile. Ọ dị mma uche ya dị ya njọ mana ebumnobi ndị niile kpọrọ na ndị na-akpọ na ọnụ ka bụ uche nke ha maka na uche onye adịghị ya njọ ọ bụghị atụmatụ na uche nke anyị n'ụlọ ọrụ Solid FM ọ bụ uche ndị kpọrọ. Ọ dị mma ana m ekene ndị niile na-ekiri anyị n'ebe ọ bụla ụlọ wee na-ekiri anyị na-egekwana anyị ugbu a. Ewe ndị kara aka nọgasị ụzọ dị iche iche ndị na-akwalite omenala n'ụzọ pụrụ iche. Ndị a ma ihe ekwe na-akụ na ụbọchị Fraịde enu Ezeani nke mbụ n'ama okwe. Ezeani nke mbụ bụ nwafọ Ude ama okwe kpọmkwem ọ ga-awụchi ebe ọzọ mmadụ abụchi nwa aga mmadụ abụchi nwa ga-aga odogwu dibịa kara aka. Mụ na ya ga-anụ na-amalụ na mụ na ndị dibịa ndị omenala na anyị na-akpa mana ọ ga-awụchi ebe a. Ọ kwesịrị ebe ahụ ya ọ kwesịrị ebe a echi mana ewe ka o sitere ya eme ka m na ya akpatọpụ. Anyị awụchie Obinna na onwe ya bụ nwafọ amaokwe na onwe ya anyị awụchie n'obi afọ ọzọ mmadụ abụchi wa ga-aga Ezeani nke mbụ na amaokwe.
ọ ga-adịrị gị na mma ị na-anụ ka m ọ bụ Obinna na wee ya Obinna Obiora niile Obiora niile Obinna gị ka ewu Igbo obi m na-asị na ọya akpọrọ gị ugbo Obinna gị ka ewu ọ dị mma ọ bụ Obiora na onwe ya Obiora Anaeke ana m ekele gị ọzọ mmadụ abụchi ọ ga-adịrị gị n'ama eze anyị nke mbụ na mbụ na ama okwe mụ na anyị wee a na-agazi n'iru mgbe na-agazi Obinna Obiora esizi m kpọzie gị Obiora a tinyere ego ole ka ị zụrụ mmanụ eji agba ụgbọala oge na-abịa ha chịkwa nọ 158 naira abụ narị 50 chọba ka ị ga-esikwa ya ị ga-asụ Igbo ị ga-asụ Igbo ị ga-asụ Igbo abụ m nwa afọ Igbo na gịnị na gịnị otu narị naira 150 na naanị ka ị zụrụ nke gị oge na-abịa ọ dị mma nke bụ eziokwu bụ asị gị kwuo kedu ihe ị chere gbasara ihe a tinyere na-agbanyeghị ụdị nkwa niile ndị ọchịchị na-abịara oge ha na-achọ ịbata nkwa niile ekwere na ndị nke nọbụ na-ama ihe na ego ha chọrọ itinye nọghachi achị na-enweghị ihe dị ka ego a na-eji agba ndị mmadụ ume ka ebenata ya nke ha mechara sụọ ya na bekee si na sọbsidi na enweghị ihe gbasara ihe sọbsidi ha si na ọ dịghị mana ugbu a ha si na ha na-ewepụ na ha na-achọta iwepụ sọbsidi ihe ndị ọzọ sọbsidi a obodo gịnị n'uche nke gị eji a na-ebe oge niile na-achọ itinye ego n'ihe ego eji azụ ihe mmanụ ụgbọala akpọba nwoke ka nwaanyị bụ sọbsidi asị m kwuo asị na a na-eji oyibo were asị na aka mmanụ oyibo mmanụ nke a na-eme na be anyị na ọtụtụ ebe anyị ji ewepụta mmanụ mgbe gboo na be anyị na o nwerezi nke na-alụ ọrụ ọkwa aghụghọ bụ ihe ahụ ofu ihe ha sị na ha bata na ha ga na-alụ ebe a na-esikwa ya akwụrụ na ha ga na-alụpụta ya na a ga-alụpụta ebe a ga na-esi ya na agaghị na-ejezie mba ọzọ eje esikwasị mmanụ ihe a mana anyị ka na-ege ntị wee fụ na ofu nwayo ka na-aga na nwanyị nke a kakwụzi njọ maka na mgbe ndị nke ọzọ nwere ọnụ mmanụ n'eruru one ha na-eme onye ọbụla ju ebe niile ha wa ndị batakwara ugbu a ma ndị ọchịchị ugbu a nwoke na nwaanyị mana Lagos mana ebe mana anyị na-echeziri ka ndị abụọ ndị pụtabụrụnụ ndị anụ na igwe so pụtakwuzie n'ọzọ ha ekwerozi apụta onye ifugo na ọ dịrọ mma n'ọnwayo n'elu nwayo ka ha na-eme anyị ọ dị mma nke ọkụkwa nke ọkụ ofu ije ahụ asị na ndị be anyị si na ka mgbụrụ asụsụ be anyị sụọ ya na onye ụlọ nri ebelachara ofe ebe ọzọ mmadụ udi ọgwa gị na ọzọ mmadụ abụchi bụ ofu obodo ọgwa mụrụ be m ka ọ bụ eze anyị nke mbụ na ama okwe gbam onye ụlọ nri lachara ofe kọpi ise na tempe ahụhụ eji soro anyị ịma na ọ na-abụ ihe karịzie atịnye ya ọchị nwanne mana ihe abụghị ihe ọchị ịgwa gị nke bụ eziokwu ha ji anyị na chata Obiora kedu n'uche nke gị kedu ihe ndị mmadụ kwesịrị ime ihe a ha sizi na ọ bụ ya butere echiche n'uche nke gị ọ bụ eziokwu maka na ihe eji ekwu ihe abụ ile anya ọ na-agba amịra mmanụ n'ala ekwesịrị isi na be anyị sie ya anyị ejizi ya mebe ihe ebukwara ya jee na mba ọzọ jee sie ya atụbatakwa ya ọzọ atụpụ ya atụbata ihe ahụ gịnị ka o gosiri n'uche nke gị ịma na ọ bụrụ na ha siwe mmanụ a na be anyị ọ dịwa ego ha na-ebu ama amenwe ụzọ ha ga-esi wee bu ya bụ ego mana abụ egwupụta ya na be anyị wee bupụ nwunye mgbe a na-ebupụ ya enwe oke na ego emesikwa mgbe a ga-ebupụtakwa ya oke adịkwa so mana ọ bụrụ na ha ịmana ekwume ije na-ewe oge ọ na-anọkịta abanye na ebe a na-amịta mmanụ na Niger Delta a sị na-ewere ndị na-ezuru na-esikwasị ya esikwa ejide ndị ahụ emebisia ihe ha ji esi ya anyị were asị ebe ọ bụ na ịlụ nke nnukwu a
a ga-eji afịara alụ gịnị mere na amachita ndị a hazie ha wee na-ezi ha ikike ọ bụrụ na izu ori dị mma anyị a na-akwado onye ọbụla zuru ori mana ihe a na-ekwu bụ gịnị mere na ma achọghịzi ndị kwesịrị ịma ya ka alụbazanụ m nke obere ụdị ndị a ji esi ya n'ori wee wepụtazi ndị a ga-eyi ikike ha na-akwụ ụtụ isi agwaghị ha ga na-akwụ wee na-esi ya isi mmanụ a jupụtazi ebe niile agaghị na-atụpụzi ya atụpụ ndị be anyị nọrọba anyị na-esi ya ịma na oke ọchịchọ bido na ndị nnukwu ahụ ya chụpụ ndị obere na-achọkwa nke ha ka ha pụọ ka ha nwee ike ị na-ezu ya na nnukwu anyị gwa onwe anyị eziokwu ife adịla anyị na mma anyị anaghị agwa onwe anyị eziokwu oke ọchịchọ bịa kpuchie ndị be anyị anya wee na-ezu ori ọ eziokwu bụ ihe ga-azọpụta anyị n'obodo eziokwu anyị bute ndị ga-agwa nwa anyị eziokwu ọnyanwa ọ dị ma anyị bịachite azụ a na-ewere okwu unu maka na nke tata ọ bụ na Obiora Ana-Eke nọ wee na akparịtazi ụmụ ihe a niile ka o wee kwa anyị wee mee ka o wee dị anyị oyi mana ọ dị m ka m ga-ewerezi okwu unu ugbu a ka onye ọbụla wee nọziri ebe ọbụla ị nọ wee tiebazie ya ọnụ ịmara ihe a ga-eme ka o wee dịrị anyị mma n'ala Naijiria ịtụ alụ nke gị ọ bụghịkwa ịkọ ọnụ anyị nọ n'ịkọ ọnụ ihe anyị chọrọ bụ alụ ka anyị na-akpa ka anyị kpaa alụ a ka o wee dị ka o kwesịrị akara ekwentị ị ga-eji wee kpaa maọbụ tinye ọnụ na ịchọ itinye ọnụ na nke gị esi na mba ọzọ ịmara na akara nke Naijiria ka ịchọ isi na mba ọzọ wee kpọọ anyị ịpịa mgbakọ ọkwa ya ịpịa atọ pizie ịpịa abụọ pịa atọ pịa anọ iwee kpọzie iteghete nkịtị iteghete asaa otu nkịtị na itoolu epikwa ịchọkwazi ịkpọ nke ọzọ epịa mgbakọ ọkwa ya akara mgbakọ wee pịa abụọ wee pịa atọ wee pịa anọ wee kpọkwa akara ekwentị nke a iteghete nkịtị wee kpọzie abụọ atọ otu nkịtị na itoolu ịkpọ ya anyị ga-ewere okwu iwekwa ike ịkpọ ịpịkwa akara mgbakọ wee tinyezie abụọ atọ otu na anọ wee kpọzie asaa iteghete ise nkịtị ya bụ asaa nkịtị ise nkịtị asaa wee kpọkwazie iteghete otu nkịtị na itoolu ka m webezie okwu unu ugbu a gwa m afa gị na ebe isi akpọ biko ịkpọ anyị sụọ Igbo yele ya afa gị na ebe isi akpọ ekele gị biko sụọla Igbo yele ya ana m anụ ihe ị na-ekwu gaa n'iru mana mụnwa na-anụ nke gị ana m anụ ihe ị na-ekwu gaa n'iru gaa n'iru o nwanne anyị nwoke ada anụ ihe m na-ekwu ka m weziri onye nke gwa m afa gị na ebe isi akpọ ekele gị nwanne afa gị na ebe isi akpọ ị were afọ Igbo gwa ya afọ Igbo gị na nzukọ ndị Igbo ka anyị nọ na ya Okechukwu ngwa gaa n'iru ebe ka isi akpọ gaa n'iru tinye ọnụ n'okwu ma akọkwa n'ọnụ ndụmọdụ ka anyị chọrọ Okechukwu ọ nọkwazi ya Okechukwu ọ gbapụla gwa m afa gị na ebe isi akpọ afa gị na ebe isi akpọ gbachie mbọ ike sụọla ya Igbo yele ya agwụkwanara ya asụsụ anyị ọgwa mmụọ ndị ka email afa gị bụ gị na ebe ka isi akpọ gaa n'iru nwanne obodo anyị dị mma anyị na-abịa gburugburu maka ndị nnukwu mmadụ nọ n'obodo ekwe ha na ha na-eche iche n'ebe ọchịchị onye bụcha gọvanọ alawa finet ebizie na finet agaghị ha na-eme ala ha na-agba gburugburu gbasie mbọ ike sụọ Igbo agwara ya ọgwụ ahụ ha na-agba gburugburu wee na-eme ha anyị dịka anyị ga-esi mmegide ya ihe agbanwe n'obodo a ihe na mgbanwe na-eso ma ndị agha na-agba gburugburu ha chọpụtara ndokwu mmanye onye iwu
ebukata onye na-elekọta patrol ọbụwa onye na-elekọta ụlọ elekọta awụpụ abụọ onye na-elekọta nka ofu onye ahụ a na-agbanyere egwu na ndịda ya mere obodo anyị dị mmadụ ma ndị ahụ niile apụtara ọ bụ n'ime ya ọ ga-adịkwa otu ya na-adị. Daalụ. Ọ dị mma ka m nwere nke a. Gwa m afa gị na-ebe isi akpọ. Afa gị na-ebe isi akpọ, kwụsị okwu ike. Gaa n'iru sụọla ya Igbo yele eye. Anyị anaghị ekwu okwu ọgwụ ebe a, ewutena gị ekwu n'okwu ọgwụ na udo ka anyị chọrọ, udo ka anyị ga-esikpa ya n'ala ọ dị mma. Ọ dị mma, uche ya dị ya njọ mana anyị achọghị ọgwụ, ọ bụrụ ọgwụ ka anyị chọrọ. Ihe a chọrọ ka etinye alụ a ga-eji mee ihe n'udo. Kedu atinye alụ ka a ga-esi mee ihe n'udo? Ndị ịma na ilu ka a na-atụ achọ ikwu okwu a si ji gbakara ka a ga-esi wee kwu ya. Nke a dị ka obodo si dị ugbu a, ayachana nke ọya korona, ọ bụziri nke bịakwa tibe ọkpọ ma ọ bụ mba nwanne anyị achọghị ihe ọgba aghara biko. Akwanụ ọgụ ka anyị si pụta ọkwa ya agha koro ewo mmadụ mpụtakwa na-akọ mba a ga-eji jiri akụ na uche maọbụ akụ na uche dịka isi asụ ya wee mee ka ihe dị mma. Orastus zutere anyị ozi na YouTube, ana m ekene gị Orastus Wafọ, ọ ga-adịrịrị gị na mma. Ndị chọọ ikiri anyị jee na Kpakpando TV na YouTube jee kiribe ma zite ozi nke gị. Echefuna iso ebe a ka iwee na-ezita ozi gị kwamgbe ọ bụ n'efu. Ọ dị mma, anyị ga-ewekwara onye ọzọ. Gwa m afa gị na-ebe isi akpọ. Afa gị na-ebe isi akpọ. Ndị ka imerụ. Ana m anụ ndị ka ime gaa n'iru. Ịdọdọ gaa n'iru nwanne. Ihe m na-ekwuba na ile anya ịfụ na onye na-achị anyị bụ ya wa Minister of Petroleum. Ndị nkwa o kwere anyị bụ na refinery anyị ga na-alụ ọrụ ebe a na-ejizi mmanụ na ọ ga na-alụ ọrụ. Ada werezi ka anyị afọzi ka ọ na-alụ ọrụ. Ebe ọ bụ na ọchịchị Naijiria ekwerọ, edozi Naijiria ekwerọ, a ga-ararịrị ofu. Mgbe ahụ a ga-ararị ọbụla ọ dịkwanụ mma alụ ahụ na-atụta dịka anyị gara na mpaghara na otu a ga-aka mma ka e mee ya otu ama. Biko ụta anyị amarozi onye ụzọ ga-eweta onye ga-edozi Naijiria ọnyịgo. So n'ihe anyị na-ekwu bụ ka a laa na mpaghara udo chia ekele m unu. Daalụ. Nwanne anyị nwoke na-ekwu ka a hazigharị obodo. Ọ dị mma, uche ya adịghị njọ. Gwa m afa gị na ebe isi akpọ. Nwanne m nwoke, ndị afa gị na ebe isi akpọ. Maazị Enuche, ọ ga-adịrịrị gị na mma. Ana m anụ ihe ị na-ekwu, gaa n'iru.
ga-ekwu mana ịgba bụ ego ndị nọ n'ọchịchị ndị bi Naijiria aka bụrụ ndị Naijiria ma na-ewu ihe na Naijiria nwere enwe Naijiria nwanne ịma na ihe ọ dị mma tinye alụ nke gị tinye alụ nke gị tinye alụ nke gị ihe alụ ka m na-eti egwu ike wee obodo onwe a na-akpọ Naijiria ka ndị ọbụla na-adị manage bebeba ịsụ agụ bekee anyị achọghịzi ụdị a ịsụ agụ bekee mana ihe a na-ekwu bụ alụ ọ bụghị okwu iwe isi kewa ka ị ga-aga esi kewa ya ọ ihe a na-akpa n'alụ ụfọdụ ndị na-ekwuchi ụdị ihe dị otu a afọ ajụjụ a ga-ajụ unu bụ ewe onye ji ndị mpaghara ọbụla idozibe ha ewe onye ji ndị mpaghara ọbụla ime ka ogbe nke ha dị mma ego a na-eketa n'etiti gịnị ka eji eme ndị na-eketa ya ngwa ga-enu ntị ndị mpaghara ndịda anyị na ha nọ ụmụnne anyị ndị Yoruba na maka nchekwa ha jikọrọ aka ọnụ wee kwekọrịta n'ime onwe ha sị na ha ga-ehibe Amotekwu ka echekwaba obodo ha Obiora kwa ị na-anụ n'agbanyeghị ụfọdụ ekwe ha mana ha kwesịrị ike jikọ aka n'ime onwe ha maka na ọ na-abụ adị n'otu azịza ike ọkwefuru ikwu ọzịza ọ ga-afịa arụ ịgbaji ya na adị n'otu mana ịbịa mepụba ya a na-agbaji ya anyị wee na-ajụ gịnị ji ndị Igbo ijikọ aka onye nke akọrọ n'elu onye nke akọ okenye akọrọ nke ọya bụ ka a ga-esi ewe onye ji ndị mmadụ si ha emepena na anaghị eketa ego si n'etiti wee na-abata gịnị ka eji eme ejughị ndị na-eje eketa ya ihe eji eme ụfọdụ n'obodo ndị dị iche iche ụzọ ndị na-achị kwesịrị ịlụ ndị nke anyị wa ụmụnne anyị ejụọna ha na alụrụ ya ọchịchị ime obodo kedu ka isi ajụ ajụjụ ego na-abịata abata ebe a gị ihe eji ya eme ị na-asị ekewa aka otu a nke dị obere nke dị adị anyị na-ejikọta na ha onwe anyị aka wee ndị ga-egboro anyị ọgwụ na osu ọ bụziri ya bụ gịwa na-ekwuzikwa ma ụdị ihe dị otu a ọ ka a ga-ejijigo aka ọnụ gbuchiri ofu obi wee na-aga Obiora ịnọkwa ya anọ m ya maka na onye achịkọtara ezinụlọ ya anyị achịkọtakwa n'ọrụ obodo ọ ka mma ka anyị bido n'ezinụlọ anyị ka anyị si n'ụlọ mara mma pụọ n'ama ọ bụrụ na be anyị mara mma otu a na-ewekọ mgbe anyị si nnọọ karịa ndị ebe ndị ọzọ mma apụtazị na ọ bụrụ na anyị batazie dizie na be anyị dizie na be anyị na anyị ga-aka mma ọ bụrụ nkewa ọ bụghị ọ ka a ga-esi wee mee ka ihe dị mma ka anyị na-ekwu ọ dị ma m ga-ewebezi okwu ndị ọzọ gwa m afa gị na-ebe isi akpọ biko gwa m afa gị na-ebe isi akpọ biko kwụsị okwu ike gwa ya afa gị na-ebe isi akpọ Emeka gaa n'iru ihe onye kwuru okwu na-ekwukwara na ihe na-eme anyị ji anyị n'aka ndị na-achị achị nwa amadi a na-arụ refinery na Lagos gotere na ọka Nigeria were ego na ihe onye kwukwara ihe na-eme anyị ji anyị n'aka adịghị ọzọ ụgbọ ikwu bụ ego a na-esite na China ndị China ga-egburu ofu steeti na Nigeria daalụ ọ dị mma nwanne anyị nwoke na-ekwu na ụfọdụ ọ na-ewute na ụfọdụ na-agbado ụkwụ na ego a na-ebili dịka ụdị ego a na-ebili n'agbanyeghị na ọ bụghị isiokwu anyị n'ụbọchị nkata ihe a na-ekwugodo ụbọ ego a tinyere na ihe eji tinye na nkwa niile ekwere tupu abaa n'ọchịchị oge na-adịghị anya ọ dị ka ụfọdụ ndị be anyị na-ekwu eme nke kewa nke ka baa ka o wee dị mma na ihe ndị ọzọ ha agaghị na-ajụ ihe mere
nke a na-eweta eweta gị ya ka eji eme amechi gị ọ bịara gịnị ka ị ga-ekwu gbasara nke a maka ego nke enwetalụ ego ebitere ọ bụrụkwa ego nke na obodo anyị bụ Naijiria kpatara o nwere ife eji eme ị na-afụ ya na sineti na ụlọ nzukọ nke nnukwu asị gị na a na-eke ọ na-esekwu ma okwu na ekenyere ndị a ekenyere ndị a na anyị nwabụ South East na-ekenyere anyị a na-asịzi otu a ka a ga-esi eme ya bụ ife ego enwetara ka e nwee lụọ ọrụ a ga-asị na a ga-ebite ego na aya alụ nke a na aya alụ nke a ya bụ ego ahụ ebidoro ihe niile eji alụ enwe nke eji alụ na okike ka a na-eke nwanne mana ewe asị na eji ewe nke eji alụ ụzọ igwe ụzọ ụgbọala igwe na ụmụ ihe ndị ọzọ dịgasị iche iche a na-ebitegasị ihe ụfọdụ na-asị ụmụ ego a na-ebitagoro kedu nke ihe a ga-eji alụrụ ndị Igbo mana ọ bụrụ isiokwu anyị n'ụbọchị taa mana ihe anyị na-ekwu bụ kedu ihe anyị ga-eme ugbu a gbasara ụdị nkwa a na-abụ oge ndọrọ ndọrọ ọchịchị ruo a na-ekwe na a ga-eme ihe a ma ihe nke ọzọ nke a pụtago ugbu a ekwere nkwa na ịbụ n'ọnụ na a ga-ewetụta ọnụ ego anyị ya bụ naira anyị na ego ndị ọcha ọha nhatara ya bụ ego ndị Amerịka dọla ha mana kịta omeghe a na-ekwu na a ga-ebutụta ọnụ ego eji azụ mmanụ ụgbọala abịakọzi ọ na-agbago agbago ịma ife a na-ekwu o nwere onye m na-etinye na ihe a na-akpọ Facebook ofu onye masị m na onye a ma ekwu okwu ya ma ekwu okwu ife nsara ya bụ na oge elugo mgbe anyị ga-akwụsị ịkwado ndị ọnụ ụtọ ndị ndọrọndọrọ ọchịchị bụ ọnụ ụtọ maka ndị ọnụ ụtọ erika ha kwuolu gị okwu ebe a ịkụwalụ ha aka soro ha n'azụ ka anyị nyopụ ndị mmadụ ndị na-ekwu eziokwu ndị na-akwụwa aka ọtọ na-eme nke a na-afụ n'anya na ọrụ ndị ọnụ ụtọ ka mgbe anyị kwụsịrị iso ndị ọnụ ụtọ ọ dịla anyị na mma ndị ọchịchị anyị emebe ọfụma gwa m afa gị na-ebe ishi akpọ ekele gị nwanne ndị ebe ishi akpọ gaa n'iru bee ya nkenke onye ọkụ na-agba dị na-achọ ọkụ na-agbado mebọ gị esi na-ema ndị mmeri aka anya ọdụ ọkụ gbata mebọ gị mechaa bịa na too ya ihe na-eme na ba anyị mebiri emebi na ebe fuel anyị na-eme na ba anyị dị 160 ọkụ electricity tiekwu ego ebe na-abụ na anyị wadoro na-emepụta ya obodo ga na tata ndị be ha kwụrụ ụgwọ n'oyi ọ bụ ihe a gara ekwukwa ahụ akwara asụsụ ya ka ntinye daalụ nwanne anyị nwoke kwuru okwu ịfụ na ọ sị na nke mbụ bụ na ndị mmadụ ka esi na korona na-apụ ụfọdụ na-agba ndị be ha ume na aghọtazie nke anyị na ekwesịrị ịgba anyị ume ụmụ ego niile a na-akwụ ebenatagodo oge n'otu isi na obodo ụfọdụ benatara ego otu isi ha benata ụmụ ihe nyekwara obodo ha aka na otu a batazi na gịnị mezere ji nke ma a ga-eji nwayọọ bututu ka ndị mmadụ kwute ume n'ihe gbasara ihe nsogbu ọrịa butere na-emeghe ya abịazie ibunizie ụmụ ihe eji enyere ndụ aka tinyekwazie ya ego iche na ọ dị mma Obiora ọ ya bụ oke ọchịchị ahụ m na-agwa gị maka na oke ọchịchọ ekwero ndị ọchịchị anyị mara na ọ bụrụ sọ nweta ego a na-enyere ndị a na-achị aka enyelu mana oke ọchịchị ahụ ebe anyị tinyere ndị ọnụ ụtọ na ogogo ọchịchị ọ ihe a anyị were gwa m afa gị na-ebichapụ biko sụọ Igbo nyere eye afa gị na-ebichapụ ekele gị nwanne ndị afa gị na-ebichapụ Ndụbisi na-akpọ Chima Anambra akpọ Ndụbisi gaa n'ihu akele m uru na ukwu wepụta mana ihe m na-atụnye Chizzy na bụ na nwa amụrụ ya gba afọ 15 na ụma ọ bụgokwanụ mmadụ ọ kwesịghị ebu nna mụta ụmụ mana ahazi di ya obodo anyị a
ịmago n'afọ ole anyị dị and inewe anya o nwere ụbọchị a na-eme ihe omume na igwe okwu igwe ụlọ ọrụ na ofu nwoke a maara aha ya n'ala Igbo bụ Chinedu Ndebo wee na-ekwu na amụrụ ya na Kafanchan adịna nna ya na-arụ ọrụ n'ụgbọ oloko iwe fụ na ọnwụta ka ihe niile bido doba na mgbogo a so o nwekwenu ụta a na-ata onye chi ka egbuwe obodo a maka na ile anya mgbe a na-eme nke ndị oyibo na-akpọ regional gọọmenti a na-agwa m na mpaghara mgbada anya nke akụrụba ha na-eto ọsịsọ mgbe ahụ kedụzi ihe anyị ji na-ekwenye na anyị agaghachiwe onwe anyị ma ọ dịkwa otu ọkwa mmadụ nwunye nọ mgbe ahụ mere akụrụba ji na-eto ọsịsọ kedụzi ihe ọwụ na ya nwere dị mmadụ eji na-atụ ụjọ na-ekewa na anyị agaghị achịkọta fon nwanne ihe anyị na-ekwu nwanne ị na-ege ntị ọ dị mma nwanne ihe nche na anyị na-ekwu bụ ọkwa mmadụ akana obere nke ọkwa ndị mmadụ ka na-achịkwa mpaghara ya eche m na ụmụnne anyị ndị ọzọ ma ọ bụ onye na-abụghị onye Igbo na-achị ana Igbo ọ ka bụkwa ndị Igbo na-achị ana Igbo ebe ọ bụ na anyị were ndị chịrị chịta ọfụma n'oge ahụ ebe a sịzi na onye ọbụla na-akpata oge a na ihe dị iche bụ na ihe kpatara na ogbe nke gị ijiri atụ ụtụ isi n'etiti jiziri nke ahụ chọọ ka ị ga-esi wee na-akpata ego dozie ogbe nke gị ọ gwana ya dị iche mana nke a bụ na eweziri ego a na-ekenye n'ọnwa si gị jiri ya dozibe be nke gị jiri ya chịba ndị nke gị enwekwara ụmụ ụtụ isi a na-ewetakwa n'obodo sịkwa gị na-ewu ụtụ isi ga na-eweta dịka obodo ị na-achị ị na-akwụnye a na-akụta ụtụ isi ebe a na-ajụzi ebe ọ bụ na ndị Igbo ụtụ isi ahụ a na-atụ ilekwa ya ịfụ na ego a na-ewetazi ugbu a na mbanye ya ka ego ogbo si dị na nke taa na ọ na-agazikwa ijeri nde gịnịzi ka mmụ Igbo a na-achị maọbụ na-eji anọchite ya na-azọta oke ka ezizi ka ego a niile a na-azọzadị gịnị mere na ejizi ya dozie ala Igbo ọ bụ ya bụ ajụjụ imirikiti na-ajụ ego a niile na-abata gịnị ka eji ya eme gịnị mere na amaji ya rụọpụta ọnọọrụ ije na ihe dịka Lagos ụfọdụ mgbakpa aka ugbu a si na Lagos na-ewere nke a nwee nke ọzọ mana ụtụ isi nakwa ụmụ ihe ndị ọzọ a na-alụpụtagasị obodo na-edozi ụlọọrụ na-alụ ụlọọrụ dị iche iche na-ewepụtagasị ụmụ ihe dị iche iche nke ha na-aga ma ndị be anyị sokwu alụ na Lagos nwa narị lụgasị ụnụ na-emepụzi ebe ahụ ụfọdụ asị na ụgbọ mmiri mere nke a mee nke ọzọ mee nke ọzọ gịnị mere na ndị niile na-achị nọ na ndọrọ ndọrọ ọchịchị ifunugo onye ndọrọ ndọrọ ọchịchị ndị ọchịchị kachasị pụtasị mba na-achọ a ga-achọba ụzọ ka a ga-ezigbo orimiri chọọ ofe orimiri dị n'ala Igbo ma ọ dịdebere ala Igbo nso ka egwuo ya ka ndị Igbo si ebe a na-atụbata oge ụfọdụ na-ekwu ya bụ oge ha na-ababeghị n'ọchịchị mana ozigbo ha banyere n'ọchịchị dịka ihe anyị na-ekwu ejiri ọnụ ụtọ wee gwasa gị na-abanye akwa ifuru orimiri na a ga na-atụbatazi abanyezie agwaghị ozi ga-akpatazi ya n'oge na-adịghị anya ka e hibere otu ndị ga-afụ maka azụmahịa na mmepe na ụlọ ọrụ dị iche iche n'ala Igbo ọ bụ oge ndọrọ ndọrọ na-abịa ejiri ọnụ ụtọ a hibe ya na a ga-ebido kpọọ ofu nwa afọ Igbo kara aka ọkammụta tinyegasa ndị otu a onye ọbụla aka wụọ kemgbe ahụ ebee ka ha nọ ka a ga-esi dozie obodo a na-ekwuzi ọ bụzi oge ya bịazisi ọ dị mma chibazienu ewu ihe ga-agbanwe oge a gịnị bụ ihe ga-agbanwe oge a echere gịnị ga-agbanwe Amaechi Obiora eche m na gị ọ n'onwe gị nwekwa ka ị si afụta ya ajụjụ a na-ajụ ọ bụ na ọ bụrụ ndị Igbo na-achị anyị ugbu a anyị si ka a nọrọ onwe anyị ebe nke na-abata eche m na onye nyere obere ego na a ga-enegodo anya nke ahụ e nyere ya ka o ji arụta ọrụ tupu anyị nyekwa ya nke nnukwu ndị na-achị anyị nke ndị nọ na ana Igbo ha ya egosikene na ha ya achụnwu obodo a na enye ha obodo a na ya emezi ya maka na ife a na-enye eji emezi obodo a na-enyekwa ya ndị be anyị mana a nara ewepụta ya ịma na ihe na-emezi ndị Igbo ụfọdụ bụ na ọ dị ka ọkụkọ hapụrụ mma gburu ya wee na-atụgọbasịrị
ite ọnụ ọnya nụ. Kama a ga-ajụba ndị isi anyị n'ala Igbo, biko unu na-eje weta ego na-abata inwe ike si na opere mpe, ọ dị mma opere mpe, kedu ka esi gbakọnata ọnụ jiri agụ ọgụm isi wee jiri edozie ala Igbo? Ị mara nke kacha enwe m iwe ịgwa ndị a sị na ndị bụ unu na-enyelụ ha nke a ha mee nka nye ha nke a, kedu nke ha mere ifele mee okwu gị maka onye na-ekwu okwu n'ezie taa ile ya eze mara ihe ọ na-ekwu maka na ịpụta n'ezi emevuo gị na-enyelụ nwanne gị nke a ya lụọ ọnụ ha enye nke a ya lụọ osi ha n'aka. Ụmụ Igbo one na one nọ n'ọkwa dị iche iche ugbu a godo, gịnị ka ha dọtagoro n'ala Igbo n'ọnọdụ ọkwa nke ha nọ na ọkwa na-alụ ebe okwu oloko ya aga. Mmadụ one n'ime ha ji esi nda n'oluo n'anyị onye na-alụkwa ya bụkwa nwa afọ Igbo, esi n'ọwa afọ Igbo, onye si n'ọrụ nwa afọ Igbo a gwara ọgwa mba afa ya bụ afọ Igbo. ọ bụrụ mana oluo n'oge ndọrọ ndọrọ aza Igbo, mba ọ ka na-azapụ ya otu mi ama echi agwara ọgwa ofe mmanụ na eche m na ọ na-abụ n'oge ndọrọ ndọrọ ụfọdụ ekwe ebe Igbo, ụfọdụ agbanwebe afa ha. Ndị na-azabụ ihe a zaba Chukwu wanchi nke ọzọ na nke ọzọ, ọ na-ekwu na ya bụ Igbo na o nwere onye ya sị na ya bụrụ onye Igbo. ọ dị mma ka ha hapụgoro nke ndị a. Ndị Igbo anyị na-anọchi site na Enugu, Anambra, Imo, Abia, Ebonyi, ka ejirego ndị a ndị nke a gịnị ka ha ị ga-agha sị na ha mepụtagoro n'ọma ha zọtagodoro ndị Igbo? Ịma na mgbe ụfọdụ ka na-eche ka oge asị ọ dị mana gbazie mgbe ụfọdụ a na-abụ anyị jiri aka anyị na-egbochite ndị nke anyị maka na ekwesịrị ị na-akpọ ha na redio bịa kọwaa ihe iji ego gị wee mee, ma ọ bụ ọnọdụ ịnọ na ya, ọkwa ịnọ na ya, ọkwa ịnọ na ya. Gịnị ka iji a na-ego ego security vote, a na-ego ego eji alụzi ụzọ, ụtụ isi obodo a na-ekeyekwa gị oge anyị enyecha ha ihe ahụ. Ndị obodo atụkwa ụtụ n'ime ime ọchịchị obodo a na-atụ ụtụ dị iche iche. Ọ bụrụ na anyị ewepụta ya ọnọkọta dị anyị n'olulu gị ka ị bịa kọwaa ihe ị lụrụ n'obodo igosikwa ya onye ọbụla afụ n'anya. Ịmana agbanyeghị na Obiora, ịmana agbanyeghị n'okwu anyị chọrọ a na-ekwu ugbu a na ndị mmadụ na-ekwu anyị ka anyị jikọrọ ihe mere na-eme na Enugu ma ọ n'obodo dị n'ala Igbo a gburugburu nọgidere si ọ dị mma ndị obodo biko gwa m na ihe kachasị akpa unu. Ụfọdụ wee kwuo gburugburu si ọ dị mma aga m enye unu ego, o ma emecha ihe ha ego ndị ọchịchị ime obodo unu lụọ ya ọfụma aga m enye unu ọkara nde 10 naira 10 ọkara ya wee zie ha nde naira 5 si oye ụfọdụ unu rụsa na abịa were ka afụgoro ebe unu lụ. Ị ma na ụfọdụ ụzọbara ego a akakwuru ụfọdụ na be nna m enyere ego a mana aka na-akọ nkụkụ ya ruo echi ọsọ asị na ofu onye nna ndị ji ya bụ ego anwụrụ na onye nke a mee nke a ejipụta nka igwe na keta ekposa igwe a na igwe banyere edegide ama na-akọ akụkọ ego alụ ma nke igwe wepụtara ego igwe wepụtara ka e wee napụta ya bụ ego na emegidere akụkọ ya bụ nke igwe agadi nwoke dị almost akwado ịlụ 100 years bụ afọ narị erikwuo ya ego agadi nwoke. Ihe anyị kwụsị ime bụ isi n'ụlọ jụba ajụjụ nke be anyị bụ atụta alụ ihe ego ga-egbe ụfọdụ atụtara ezigbo alụ ihe ga-abara onye ukwu bara onye nta ihe ego ga-alụ ebe ọ bụ na ewepụta onye ọbụla ewepụta obi ya wee lụọ ya. Mana oge ụfọdụ nụrụ afọ ego a ebe ụfọdụ ebe uche ndị kwesịrị abụ kedu ihe a ga-erite na ya ihe a magasịrị ugbu a ịgwaghị eziokwu a sị na anyị chọrọ ebe a ga na-eme nzukọ bụ ihe kpabaziri anyị n'ihe niile anyị kwesịrị ịlụ na-ewebukwa obere ebe eweburu anyị a na-eme nzukọ kama a ga-edozinata ya kwa ụzọ dị mma ga-azụrụ onye ukwu zụrụ ihe nta ego ga-ama ma ọ bụ akwa mmiri gbochiri anyị nwa na obodo ndị ọzọ ịbata ego a ga-alụ ịma na emeghị ya ka ọ dị ugbu a anyị ewezi ebe a na-eme nzukọ ebe a sị na nke a bụ ihe na-akpa ike iwe efu ka ndị be anyị ka anyị na-agwa ụwa anyị nke bụ eziokwu ọ bụrụ apụta isi na nke a mere nke eme
ịmana ihe ahụ dịka nlele ọchị obodo Enugu nelere ndị ime obodo ya mere na ụfọdụ agaghị ewe ọnụ dazie kwuo mana obere nke a sị gị imezie ka ị ga-abazi kezi ka ị ga-ezi bịa kọbazi ọnụ na mbụ mgbe m bidoro okwu a sị m na onye achịwuro ụlọ ya ama asụwo ọha obodo ya bụ ndị be anyị biko anyị edozi be anyị doziere ọfụma anyị enwee kwuwe maka nke dị n'ama maka ọsọ ebe si nọọ akpasa n'ama ewekpawa n'obi mana ọ bụrụ na ahụ ọ emesie n'obi enwepụwa n'ama imezie amaghị ọfụma iwepụwa n'obi ka m were ya gwa m afọ gị na-ebe isi akpọ afọ gị na-ebe isi akpọ ọ dị mma ofu ma mma na ahụ ka anyị ga-ewere na apịachizie gwa m afọ gị na-ebe isi akpọ ekele gị nwanne odogwu ya n'iru nwanne gba ya afa gị na ebe afa gị Ikechukwu gaa n'iru gaa n'iru ihe na-ekwu ebe ahụ ya aka n'ala Igbo anya ugwu onye ama ekwu na federal ndị lokalụ na-aga ya ka ndị federalụ na-aga ya ma ndị mmadụ na-anwụchi na otu anyị nwa n'onwe anyị dị n'ebe a eche oge ka anyị kwara ya n'onwe anyị ụzọ Ebonyi ahụ onye nke Ebonyi ji aka ya ọ federal na-arụ ya ka ọkpa dị naanị bụ onye nke Ebonyi nwo ahịa na-arụ n'uche nke m achịkwa m ya ọ na-agba onye na onye lawa a nọrọ Enugu oge ịmagoro onye ọbụla amago na ọbụọdị nke na anyị kewere ebe ndị wetede weta amasị mgbe e nyere enye ewepụtakwere na onye ọbụla na ha na-eweta amagoro ụzọ isi ana amagoro ụzọ isi wee na-achị azụ mgbe ọbụla ọ bata na ọ batago aka anyị na anyị jejide ndị n'ọrụ ugwu anyị jejide ndị dowere ugwu ndị anyị zupụrụ ngwa agụghị ọzọ onye anyị chọka ndewe ebe a anyị niile ejezi na maka owo ejere eje ewori anyị achọrọ ozi daalụ nwanne daalụ nwanne anyị nwoke si na ha chọzi ka eje na nke ejere eje gịnị ka ejeta na ọ chọzi ka a nọ n'ụlọ jebezie o wee bụrụ uche nke ya gwa m afa gị na ebe isi akpọ ekele m bee ya nkenke daalụ adị m ka nwanne ya ghọta ya mana ọ uche ya maka na ihe o ji kwuo ya a na-asị ihe aka na-ekwu bụ na ụfọdụ adị aghọta na-ewe ka esi achịrị na-ewere ka ụtụ isi a na-atụtụ n'obodo a na-ewe ka a ga-esi jiri ya dozie aba anyị a na-emekwa ba anyị adịla anyị mma uche ya bụ na enwe ha Biafra ejide uwe ndị na-achị oge ahụ ka a ga-enwe ike ijide mana ebe ijidewuro ya ugbu a aka wee ndị ga-ekere iwu n'ikpe onye bụ kansụl ya o jidewuro ya ụfọdụ amarọ dị onye ndị ahụ ọkwe mana ụfọdụ amarọ ndị ha bụ ọ na-eche mgbe anyị enweta Biafra o wee jide ka anyị ka nwụ n'egodu ndị a kịta a na-agwa n'ime obodo ọkwa nke anyị kwuru kịta ọghọtara ihe a na-akọ ụfọdụ ada aghọta na-ewere ka asịsị biko gịnị na-akpọ unu ebe unu na-eti mkpu gịnị kachasị na-akpọ unu ugbu a ekwuo ụfọdụ kwuo tupu ụfọdụ ekwuo ụfọdụ echebenere na ka ha nụgo ụdọ ego a na-ewe ụfọdụ echebenere ka ọ ga-eji bụ nwanne ha ga-alụ ya na ndị ga-abịara ọrụ n'ihe a ga-ekwu
ụdịga ndị ga-egote ihe a ga-alụ na ihe ndị ọzọ echebere ka a ga-eji fọjuo akpa ọgwụ ihe ga-abara obodo ha niile ime obodo ha uruo ọkwanụ maka ife a ka ha ji egbuziri onwe ha na maka prezident jeneral kịta a na-anụzi ọgụ na-agba egbe prezident jeneral ime obodo na oke ọchịchị ahụ a na-ekwu oge ụfọdụ ekwuo ihe a ụfọdụ a na-aghọtafe ya ka anyị jike na echiche wee medozigoro be anyị enwe ka anyị ga-ezi dozie mpaghara a n'Igbo a akwụkwọ lụtụrụ aka nwanne anyị nwoke lụtụrụ aka si nwanne anyị nwoke ọchị obodo Ebonyi na-edozi Ebonyi na-alụ ụzọ o kwuru ya ugwu Bruce na-alụ o kwukwara ya na ọ na-abịazie dozibesi ụmụ ihe a niile iche na wee dozie lụbazi ebe ndị mmadụ ga na-alụ ọrụ o nwere okwu o kwuru ọ sị ndị federal na-aga ụzọ ugwu onye ka ndị be anyị na-aga ọ ndị federal na-anwụ ebe ahụ ka ndị be anyị kwesịrị imezu ya gbabazie federal ụgwọ maka na ndị be anyị bụ ihe na-anwụ ebe ahụ federal ama mbịa ebe ahụ bịanwụ ka ọ dịrị ndị be anyị mma ọ ndị be anyị ka anyị agbawa ụgwọ meziere na anyị ụgwọ onye ama ka ndị be anyị nwụdebe daalụ ihe anyị na-ekwu bụ onye pụta ọ dị ka onye dozicha be ya maọbụ onye na-edozi ya ọ pụta na-ekwu ihe anyị dozie ebe anyị pụta ịma na oge gboo ọkwana ihe ọdịnala ji dị mma ụfọdụ hapụrụ ọdịnala wee na-eme mana oge gboo a na-ejikọ aka wee dozie obodo pụta ụlọ ụzọ maka na ihe ga-abara obodo niile ihe a ka ndị Igbo si too idozi obodo baa ihe ga-abara ndị be anyị uru ọ bụrụ na ụfọdụ ga-echeta ọdụ ụgbọala Imo ọ bụ ndị Igbo ndị Imo ndị Igbo ndị mmadụ jebe ije ya wee jebe wee lụpụta ya ọdụ ụgbọelu Imo a ịmụ ihe a niile bụ ọ ka tụtụkwara ka oge ndị chere ọ bụ ka m wegoro ya na gwa m afa gị na-ebe isi abụọ gaa n'iru bee ya nkenke ịma na ndị Igbo si na ọ chịrị onwe ya n'ụgbọ ya sị na ụgbọ abataghị ya ile anya n'uche nke m efuru ndị Igbo a niile unu na-atụ okoko onwere onye n'ime bọọdụ ma ndị Igbo n'obi maka na onwere n'ime bọọdụ ma ndị Igbo n'obi etu anyị na basịsị tụolo elu a niile ebiri tụba kemgbe ọ ka ejinere anwa wee melite ihe a ebirikwa kịta tụwa elu lụọ na-arụ ọzọ na-abịa o nwerekwa ihe anyị ji wee mere maka na ebe ebe a kwụrụ kabakwu ọ dị ka etu ọ na-abụ ụfọdụ kpọ kasị n'Biafra kasị na ebe anyị na-elekọta onwe anyị ọ na-abụzi Biafra bịa ka anyị na-elekọta onwe anyị ihe anyị na-echọrọ ikwu na e nwere ike tụọ m na ha azụ Okechukwu mbụrụ onye na-achị ọ bụrụ nwa na-achị Abakaliki ya ekwenyeghị m na Biafra na anyị ga-enwere onwe anyị o nwere ka ikpe ji wee mee ị ga-asị ọkụnye Igbo nọ na-achị Abakaliki ị na-ama na nna m nọrọ ebe anwa na-achị Abakaliki na nna azụ Okechukwu afọ Igbo mana ikpe na omume niile bụ ndị Fulani ọ bụrụ onye Igbo bụ ihe n'omume mana o nwere ka ndị na-achị nche nwere nwe kapakwu okwu esi ọ bụrụ onye Igbo na-achị Abakaliki ga-ewere ya tinyere ya mana ị na-achọkwa ka onye Igbo bụrụ onye ga-achị Naijiria okenye a n'ebe ndị Igbo na-achịkọta nwere onwe ba mana ịchọzi ka ha chụọ Naijiria na-achụ ndị Igbo na-achị ndị ugwu na-achị ndị Yoruba na-achịkwa ụmụnanya ndị ọzọ daalụ nwanne mmanya eziokwu ọ bụrụ onye Igbo ọbụla na-achị ka Biafra bịa ọ na-achị Enugu ma ọ na-achị Ege ịchọ ọ bụrụ ndị Igbo na-achị ebe ahụ daalụ o kwuru ibe ya n'ime onye kwara niile niile daalụ obiọra ka anyị chịkọrọta ya oge a na asịsa anyị kwarapụrụ na nkenke kedu ndụmọdụ gị ndụmọdụ m bụ ka anyị gbado anya na ndị anyị na-etinye ndị na-achị ọ bụrụ maka ndị na-achị ugbu a maka ọdịnihu 2023 a na-ekwu olugokwanụ ka anyị kwụsị ikwu ukwe ọ bụ memba n'ezie ọ bụ memba ma ọ na-egbu egbu ma ọ na-aga aga n'ọya ka anyị ga-eso ka anyị na-anya ọfụma n'anya ndị nwere ezigbo omume ndị nwere ike imepụta ihe na-akwụkwọ aka ọtọ ya gwa anyị nke bụ eziokwu wee ma meela anyị ihe mezie obodo anyị wee dị mma ọya ka m na-enye ndị ọhaneze ndụmọdụ
daalụ ọ dị mma na nna ọ bụ Obiora Anieke ọ bụ nwafọ onye otu anyị ebe a ụmụ ihe na-eme n'obodo na-echukwa ya ụra nke ukwuu nwafọ Amaokwe na Ude nwanne eze ani nke mbụ na Amaokwe ọzọ mmadụ abụchi nwa aga nke m na ga-ewe n'izu ụka agacha izu ụka elu otu ọkwa ka m si ajụ ndị otu anyị onye fụrụ Ọkịja na Ebonyi na Abakaliki Ọkịja ya kene Ọkịja na anụziri Ọkịja nwanne anyị nwoke Emeka si Ekwulọbịa akpọ kemgbe ahụ dịkwa na ndị otu anyị niile ndị na-akpọ ndị okwu ha batara ndị okwu ha na-abatara ndị niile a niile ụmụ Igbo biko ka anyị ji n'ofe ụwa anyị n'anya ma dozibe ala anyị ka anyị si n'ụlọ mara ma pụọ n'ama ọ dị m otu a ka anyị ga-ezipịacha ya mana atụmatụ niile na okwu niile ndị kpọrọ akpọ bụ ebumnobi ha na-ekwu onye ọbịa anyị ebe a niile bụ ebumnobi ha na echiche nke ha ọ bụrụ echiche nke anyị n'ụlọ ọrụ anyị na Solid FM ọ ga-adịrị nwoke ma dịrị nwaanyị mma ekelere m Ọchatike pịapụtala anyị egwu ahụ n'ụlọ sịrị tupu anyị na-abata ọ bụ Ọchatike pịara ya wee na-ahazikwa anyị buba anyị na Kpakpando TV na YouTube jee soro ebe anyị ruo ebe anyị sọbskraịbụ ọ na-efu wee na-afụgasị ụmụ ihe niile kwadobe ihe ndị Igbo na nke a bụ nke anyị nke a bụrụ nke anyị abụ m Chizzy ana ọ ga-adịrị ndị niile ndị Igbo niile kiriri anyị na mba ụwa dum na Kpakpando TV site na YouTube ọ ga-adịrị unu niile mma Chineke chebe unu akwa unu ga-eriri ụlọ unu ga na-eje eje na-abata ihe ọjọọ agaghị eme unu enweghị ihe ga-eme unu enweghị ihe ga-eme nwafọ Igbo ọbụla n'ala Igbo niile ma ọ bụ ebe ọbụla ndị Igbo nọ Chukwu ga na-eche anyị ga-adị ogologo ndụ wee ka nke ka ọ dị echi ka anyị mee ya n'omenala